Ụbọchị mbụ n'ọnwa nke asatọ, ihe ọma ga-awara anyị ọjị, udo na ezinụlọ anyị, akụ na ụba, ọganihu, ahụike ga-abụ ihe nketa anyị. Ihe ọma anyị dị n'elu ya zuoro anyị ka mmiri, ọ dị n'ala ya puoro anyị ome. Azụmahịa anyị ga na-aga n'ihu. Ụlọ ọrụ anyị dị iche iche, mbuli elu ga-abụ ọkwa anyị n'ụlọ ọrụ anyị. Obodo anyị nọ n'oke ihe ahụhụ na n'ihe isi ike, mana ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Ikuku bugharịchaa ọdụ igu, ọ hapụ ya, maka na o ji ihe nwata welie aka ya elu, mgbe aka ga-afụba ya ụfụ, o wetuo ya. Ọfọ m tata bụ ahịa Orie bụ ka o ritere anyị ihe ọma ma chụpụrụ anyị ndị iro anyị, maka na o nweghị ihe aka ngwere ga-eme ukwu ọjị. Eke, Orie, Afọ na Nkwọ ga-abụ ụbọchị ọma nyere anyị na ndụ anyị niile o. Isee.